Vidio a na-eme na-agalị nwanne anyị nwoke bụ Nze Tobe Osigwe unu ma onye ọ and nwanne anyị nwoke bụ Ejimọfọ Maazị Ejimọfọ Ọpra. O nwere nchọ egwu unu na-abụ na-eme ife a na-akpọ gịnị selective criticism, and for my own opinion onye ọbụla na-eme ife a na-akpọ selective criticism is either na onye ahụ dị ụrụ ana maọbụ na onye ahụ dị aghụghọ maọbụ na onye ahụ bụ gịnị oti mkpu nke ndị oyibo na-akpọ psychophant. Abụ m onye eziokwu ndị m ga-ekwugide ihe ntị n'isi n'ụwa pụọ. Onye kpatara ọya mpụta adị m ene mmadụ anya n'ilu, not asking for anybody's help or anybody's favor. Mpụta editelu ọmụ my own eziokwu etu si wee ghọta na-afọ jikwa ahead. It doesn't matter how you feel about it or it doesn't matter how you see it. Mana eziokwu m ga-anapụta ebe a na drop ya. Maazị Nze Tobe, since all this while nwere some kind of post ị na-epost be, especially when it comes to Biafra issue, when it comes to Maazị Nnamdi Kanu agitation issue, like nke idele ebe a kịta nji maka ihe emezi this video. Ebe isi that na top 10 terrorist sympathizer in ala Igbo. Do you understand? Then Okwuluola bụ number 1, Igret Davidson, our brother, number 2, Uncle IB, number 3, Richel Okonkwo Nkoliwan Nsukka, number 4, Rita Edochie, number 5, Wagaji ezigbo onye Abaga na kala aja arụ atụmmanda Abaga. Wagaji comedy, number 6, Ebonyi Son ofunwe Jemali ndị Ebonyi, number 7, Nonso Nkwa, our activist, ọdụdọkwa perfect ọ na an activist ka ọ bụ, number 8, enyi nna ya Abaribe, number 9, and Peter Obi, number 10. Osigwe wee bịa dezie sị someday these people will explain either to us or to our ancestors why they use their influence to provide soft landing for criminals and terrorists who destroyed, terrorized, and took ala Igbo 20 years backward. 20 years ụwa kpirikem. Ịghọtago? Wee bịakwado ebe a sị, for the records, anyone who remotely say releasing Nnamdi Kanu is terrorist sympathizer. He went again say, anyone who says Nnamdi Kanu has not done anything wrong is an anti-Igbo. Ebe a ka na-enwe issue. Do you understand? He went to Wezie. Anybody who says Nnamdi Kanu has done nothing wrong is an anti-Igbo. Who the same statement in the Biafra agitation it threw out there that if you are against Biafra struggle, it means that you are not Igbo. Oh yeah, na abono kofi. But even the way I see that no munna na abano and emi fa na selective criticism, because of the way Fadia approaches on certain things. Only obana are entitled to his or her opinion, including me. You will not have your own opinion and deny me my own. No. I will allow you to air your view, your opinion. Also allow me to air my view and my opinion. To ICBili, the lie. Man, I follow nothing. You will opinion okay. They impose on other people. The man I got in a conflict. I got in a bagara. Now, when I have video market, I got for now. You could go Chalaman Bafu, Governor Soludo. You see, watch on a major. If a man after Chalaman Bafu had on a list in the terrorist sympathizer. Peter Obi sent a picture with Nnamdi Kanu in national terrorists. Why are you doing selective criticism? Osigwe, the only reason he here is either na edo luana
ma ọ na ịdị alụlụ ana ma ọ bụ na ịbụ oti mkpu a psychophant, including nwanne anyị nwoke a kịta bụ ejimọfọ ọpụra. Do you understand? Osigwe achọrọ m ịjụ kedu ife mere na afa Flavour kpọgolu Nnamdi Kanu n'ebe o tiri egwu adụrụ ebe a iji wee add ya nke ọrịnwa Nsụka. Osigwe, I'm still asking again, kedu ife mere na third or fourth man of this country bụ deputy speaker akwanya bụ Benjamin Karu, kedu ife mere na afọ ya adịrị ebe a? Osigwe, kedu ife mere na afa Sowore Adeyeju Deji, the noble king from Nsụka, kedu ife mere na afa ọkwa dịka Igbo Ukwu anọrọ die? Kedu ife mere na afọ ụwa zuru ike anọrọ na ya? Ọ mention ba ọ ife aka ndị wee sị gị dat na nwanne m izida na ịda ụlụ ana ma ọ na ịda aghụghọ ma ọ bụ na igbe psychophant. Ịghọtago? Abụ m onye eziokwu and adị m ene mmadụ anya ndị were ekwu ya. Ịchọ criticize ndị na-ewe defend Nnamdi Kanu, ndị na-ekwu maka Nnamdi Kanu, ndị kwugosi release Nnamdi Kanu na nwere ife ome fa ka ahụ na Nigeria, including Atiku. A lot of people they earn their own voice to release Nnamdi Kanu. So if you are select ndị chọrọ ịkpa afa, it means that na ịdụ ụlụ ana Osigwe onze ka kwesị na onze ka ịbụ nze bụ onye na-akwụ n'eziokwu mgbe ma mgbe ọbụla ị suppose ị na-ene mmadụ anya n'ilu, ịchọ ikwu ka eziokwu ga-akwụrụ ọtọ kpọruo ofe afa ha ncha niile. Don't select it. Ime na ife họrọ ụmụ gbuo echi ahọrọ ụmụ chi ọzọ. No. Isi na nze na onye eziokwu ka ịbụ, ịchọ ikwu okwu wee ka ọ daa agbụwa. Gwa Soludo na Soludo wee terrorist sympathizer. Maka Gumi was terrorist sympathizer. Anyị afụgo ihe na ndị bandit na ndị terrorist ebe fa see foto. So ọ bụrụ na a na-ekwu na Nnamdi Kanu bụ terrorist, ma na Soludo ese na foto kwe n'aka with terrorist. So he supposed to include afa gịnị Soludo. Ọ bụrụ sọsọ our content creator and some of our people ka ị ga na-call out. Onye ka nji were agbaghị ebe a zida na ịdụ ịlụ ana ma ọ bụ na ịdị aghụghọ ma ọ bụ na ịbụ a psychophant. Ị na-aghọta? Because afa gada governor of Abia State supposedly ịdị ya. Soludo ekwugosi hapụrụ ya Nnamdi Kanu si release ya, then why iji chọọ add afia? Or is it because na boss go ka ọ bụ? Or is it because niile o nwere ife ị na-enweta n'aka ya? Ana m na-amonitor unu na-abụ. You people who have constantly doing ife a na-akpọ selective criticism. Ite na-akpọ ketụrụ brak ka anyị werekwe n'ile anyị gweze anyị ọnụ. Ka anyị werekwe n'ile anyị gweze anyị ọnụ. Ka anyị gwabakwa n'onwe anyị eziokwu na South East ma ọkwa na ha chọrọ ka anyị Igbo dị mma. Mmadụ enekwene mmadụ anya n'ilu mgbe ị na-ekwu eziokwu. Mụnwa I don't send anybody. Nnamdi Kanu mpụta agwa ngị ebe m alikiri ife ome. Mpụta agwa ngị na ụmụnna anyị niile nọ n'ime ọfịa bụ ndị oshi. They are the one terrorizing n'ala Igbo. Ife a bụ my own opinion and with the evidence and research mụnwa ji n'aka. Because I have to understand na onwere ebe fan of peace dị. All form bụ ife tọnụrụ ala Igbo upside down. Ana m ekwu ebe a steady. I no send anybody papa. So si ife ị ga-emedebe bụ iterete na emu na ị ga-egbu m. Ma Chineke ga-akpọ ọkụ very soon. Na ikwucha ya. Because many of them gwara m ya ma mgbe afọ ama a na-ekwu ya, many of them anọrọzi ya. Aka m nọkwa ebe a na-agwakọfa eziokwu. Because ibe mmeji wee mere ife bụ eziokwu Chineke. Ịghọtago? So anyị chọọ ikwu eziokwu afọ ka anyị hapụ na ị na-ene ndị mmadụ anyị n'iru were ekwu eziokwu. Peter Obi ayala asị o nwere ihe ọ fụrụ na iji Nnamdi Kanu, Soludo asịsị release Nnamdi Kanu, Soludo ejefu Nnamdi Kanu, je na-achọzi ikwubu okwu ndị bụ terrorist sympathizer, ewepụ Soludo n'akụ ti Peter Obi. Ife ọ na aghụghọ dị ya. Okenye si na ọ mara egwu ana. Okenye si na ọ naghị eri awọ mana o ji eze ekelie ụmụazị. Ife ọ na aghụghọ dị ya bụ iwe. Ka anyị werekwe n'ile anyị bụ eze anyị ọnụ. Ekenekweni m onye ukwu kene onye nta. Let us stop ine ndị mmadụ anya n'ilu mgbe ọbụla anyị feel na anyị na-achọ ikwu eziokwu.
if you na Nnamdi Kanu bụ terrorist, and onwe ndị bụ terrorist sympathizer, ịchọ ịkpọva afa kpọọ fa ncha niile afa berele mgba. Do not exempt anybody, do the loan.